aro ibobu kacha bobu demne ya kene na kene da n'ime ọ̀rẹ́ esi okwu ọkwa egwu a ka Callistus Wokogu aka Akwewobe na Australia si ka iji wee kene area very reverend father Patrick Ifeanyichukwu Wokogu na his silver jubilee wee kene kwesịrị nne na nna ya bụ ndị ọma o ji eme ọnụ Lespa Simeon Uzoma Wokogu kene kwesị mama ya Ezinne Jesinta Ijeoma Wokogu ọkwa abata Wangele Imo State kusi ana Akwewobe ọjọ gbogbo padre ka aka ga-esi na ọkwa ọmalụ eze onye na mma ọyị padre ngwa admuto sano ogene be ya admeni moye happy birthday father ọnwa nne gị nwoke si ga-emerụ gị ya ezi nwanne kọị ezi nwanne ọmaka na ezi nwanne ọmaka kwa
nkata obi okwado eze ọdịnebe ya ezi nwanne ka joy so otu ihe ka m na-ayọ n'aka gị nwanụ igbe ebe dị nwanụ bụ ihe onye gị ga-ajụ eworo mana dị nwanụ bụ ebe nwanụ onye ga-eyi n'ogwo ọsọ osebụrụ ụwa nara ekele onye nwe mmadụ ịbịara be gị asị ka ị bịa kpọrọ Chukwu isiala n'ihe ọ na-emere anyị ebuka ogologo ndụ ọ na-enye anyị arụ ike anyị dị ya n'aka ihe na anyị na-akọ bụ ọrụ aka Chukwu ụmụ na ụba ya bụkwa n'ọrụ aka ya ka anyị ji bịa n'iru Chukwu ịkpọrọ ya isi ala obi na-asọ m Aye,